Igbo bụ Igbo, anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Nee na ahịfịa m gbadoro ọkpa, ụnụ ama ife ahịhịa a na-arụ? Kedu afa ya? Na side m, a na-akpọ ya ovu egbe. Ọ na-efukarị na nkwụ, na nkwụ ka ọ na-efukarị. Ụnụ na-anya na nkwụ nke ọzọ m gbadoro aka, ị ga-afụ ya. Ụnụ anaghị anya na nkwụ a, ị ga-afụge ya. Ọ na-ebu na nkwụ. Ịma ife ọ na-arụ? Ihe a bụ ezigbote mgbọrọgwụ ka ọ bụ, ezigbote ọgwụ ka ọ bụ. Ngwa, ka m gwa gị ihe ọ na-arụ. Ọ bụrụ na amoosu na-enye gị nsogbu, ọ bụrụ na ndị amoosu na-achụgharị gị, ọ bụrụ na ị bi na ya dị amoosu, ọ bụrụ na ị nọ na shop ndị amoosu na-enye nsogbu, ngwa, jee chọwa m ahịfịa a. Ọ bụrụ na ị chọta ahịfịa a, ihe iji eme bụ nụọ ya anụa n'ọkụ. Ịnụa ya ka ọ dị ka ntụ, gwee ya egwe. Igwechaa ya egwe, were powder ya jee ebe ahụ ị na-azụ ahịa maọbụ n'ụlọ ohu ibi ndị amoosu na-enye nsogbu. Kwubielu m okwu na ya nọ fụọrọ ya na powder form ka ọ gaa n'ikuku, maọbụ itinye ya na mmiri, fee ya n'ebe ahụ ị na-azụ ahịa maọbụ na ya dị gị. Ị ga-afụ na ndị amoosu ga-agba ọsọ. Ị ga-afụ na ihe ha ekweghị omume ga-ekwe omume. Ị ga-afụ na ụzọ kpọchiri akpọchi ga-akpọpe. Ị ga-afụ na ebe ahụ ọ na-abịa ije, ọ dịka ihe siri ike, ị ga ọ dị mfe. Agwa m unu nọọ mgbọrọgwụ ofu maọbụ ịbụọ ka dibịa ji aka ibe ya na dibịa agwọ kabụ na chi asị na ihe ga-eme na dibịa na-abụ ọgwụọ lee ebe na ọ na-asọ nsọ chi. Agwa m unu si na ọ dị ụzọ ahịhịa na-atọ na-achụ ndị amoosu. Nke mbụ bụ anụ na eve, osisi a na-akpọ anụ na eve, mkpụrụ ya maọbụ abụba ya maọbụ anything ma anụ na eve. Nke abụọ bụ ebenebe tree. Nke ịtọ bụ osisi a mgbadoro ọkpa a na-akpọ ovu egbe. Mmadụ agaghị agwanwu ihe onye ka ọ ga-abịa ijue na nke dibịa, ọ mee gịnị? Ọ narụ gị ego, jee ebe merụ gị nke maọbụ nke ọzọ ka ọ wee nwee ike ịnata ha ego. Mana ihe nchọ bụ ka m kọwara gị ihe ga-enyere ndụ gị aka, ihe ọ ga-abụ imecha, ọ dịrị gị na mma, ọ dịrị ezinụlọ gị na mma. Ife anyị bịa bụ ka anyị gwa ndị be anyị nke bụ eziokwu, maka na onye ụlọ ụka ọfụ n'anya, onye nwa ogwugwu ọṅụara udo. Igbo bụ Igbo, ọ bụrụ na ị nweta ihe ozi a, si ihe ị nwere ike ime mbụ ịnweta ya, biko kaba arụ ka ị tụsaa ya ka ụmụnne anyị sonye, ka e nwee ike ịzọ ndụ. Ụmụnne m ndị Igbo, ajụrụ onye na-ekwu ka unu fụ onye na-ekwu na nke ikpeazụ a. Ihe anyị bịa bụ ka anyị zọọ ndụ, ka anyị gwa gị nke bụ eziokwu. Ọ bụrụ ihe niile ka iji eje na nke dibịa maọbụ na nke pastọ maọbụ prophet ka o mere gị, o nwere ihe ị ga-eme n'aka onwe gị. Jee chọbara m ovu egbe, mere m ihe m na-agwa gị, ị ga-afụ na ọ ga-agazi. Ọ nụrụ karịa ibe ya, ọ ndụ ka anyị bịara ka anyị zọọ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, oke anaghị eri ihe onye mụ anya. Ụbụrụ bụ mmadụ, akọ na uche na ọgụgụ isi ka Chukwu ji wee gọzie ndị Igbo. Igbo, tetenụ n'ụla. Ndewonu. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Ka emesịa.